You know where you are? This is Nollywood Pictures TV. Anụ m agbaji ọsọ. Nwa m, nwa m, nwa m, nwa m, nwa m, nwa m, bịa, bịa nwa m. Ị na-agbara m ọsọ? Eh? Bịa. Bịa. Onye? Ọcha akwa amaka. Ha si isi ụzọ ije bata. Ahịa onwe. Ị na-ajụ m onwe? Ị na-ajụ m onwe? Unu afụgo. Ama m ị na-akwado iso na egwu anyị na-agba. Maka na o si ọ ga-alụ gị. Ị na-anụ ihe m na-agwa gị? Lee gị, ị chọrọ ịga Malawi. Malawi, gị nwa. Ọcha ka amaka dị ka gị. O nwere ife mara afụ n'obodo, o si ama nnu m. O si anụchago kwukwanụ m. Ka ị na-afụ m etu, anọ m Malawi. Onye chọrọ ịga Be Malawi? nna m. Ọnwa gị na-ele otu a. Nye gị ọtọ kịta a ga-asị Chinenye abịago. Ya anyị kụchara ike hapụ be gị bịa be nna m ịkụ m ọkpọ. Nna m! Nna. Nna gị. Nna m bịa. Nna gị ọ na-ata okwute? Be nna m. Ọ na-ata okwute? Ezichi unu si n'obodo. Nna m, nna m, nna m, nna m. Ah, be nna m, nna m bịa furu. Bịa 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 furu nna ka akpa ife nna m arọ. Nna m. Nna gị. Onye ara dị ka gị. Ka m fụ gị. Do that, that's the way. You know it's fine, you know? Ndị bụ obodo ntị. Represent for the east till I sleep. Red cap hip hop sound for the chief. Yes, ọchịcha. You know it's fine, you know? Ọchịcha. Gịnị ka ị na-ezuzu? Ana m agba egwu. Ị na-agba egwu? Onye ka ị na-agbara egwu? Osi Malawi. Hei, Chineke. Ị na-agba egwu? Ị na-agba egwu? Ị chefuola na osi iwu di m. Amụ osi. Ị na-agba egwu? Ọ naanị nwe onye ị hụrụ na-agba egwu. Ime ime mma m esu onwe ọkpọ. Ị chọrọ ịnwụ? Gba egwu ahụ again. Gba egwu ahụ ọzọ. Nye m aka a, obi ntụgharị. Nwa ma nwa mụ ịgba egwu ọzọ ka ịhụ ihe m ga-eme. Ị chọrọ ka m kpọla gị ala mmụọ. Ntoto maka na ebu m ibu. Ị na-achọkwa maka na ebu m. Ị ga-abụ maka na ị ga-abụ maka. Maka ị hụrụ na ị ga-akụli m ihe onye mere ji na-eme ihe a. Mmemme nke m o. Nweta gị shi ọzọ ịgba gị egwu. Nweta gị shi ọzọ. Do that, that's the way. Ha. You know fine, you know? Ndị bụ obodo ntị. Represent for the east till I sleep. Red cap hip hop sound for the chief. Baby go down on, baby go down on. Ukulu ogana, ukulu ogana. Maga me kofi mana mmalete. Adiga me kwe mana mmalekwe. Ife na-eme no, ife na-eme no. Anyị mapụta no, ife na-eme no. Onye chi meleze bịa ma ọlụ m egwu. Ọmaka ọjọ nwa bebi ka itewe egwu. Danse, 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 Abịa dansi ya. Fellow kite mgbe ipelu mpe, ugolocha gị white mgbe ipelu mpe, baby tụlụ swell mgbe ipelu mpe, mgbe isetekwa well mgbe ipelu mpe, igbe ịgbalokolosi ịgbalokoko mmiri alililila gị iji lafu nweta kwulikwuli kom na-ekute ntị ma na ekili m ekili gbalụfọma mposi nyalụ bọres nwe ikolotentosi kolotọbụles ije blokresiri unu agalị kọngres sonye panti 7 kọlọ kashugolu 100 igwulu egwu anwa nwe isolomegbu mgbo ịgbali isi owu nwe salarụ n'ilo kirisimasi bụ onye ere ego sekita nwoke bụ goketin pas ka aka odo. Baby go down on, baby go down on. Ukwulu ogana, ukwulu ogana. Maga m ete ofe mana mma na-ede. Adịghị m ekwe ekwe mana mma na-ekwe. Ife na-eme no, ife na-eme no. Anyị mapụta no, ife na-eme no. Onye chi mere eze bịa ma ọlụ m egwu. Ọmaka ọjọ nwa bebi ka anyị dewe egwu. Dan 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 dan. Adansi ya, adansi ya, baby adansi ya, abọbi adansi ya. Go down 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 down. Adansi ya, adansi ya, baby adansi ya, abọbi adansi ya. Babe, call him G, can't call get. Baby, shell him G, me share get. Nwe na nkụji ama m ụba na-ese headmaster ndị ogbe ngwa n'oge kwaju ese ịmakwa na isala agba jee gote switi witi kanta jee kiju ọsụ ka mba hu ka anyị ji agụ azụ dembo hanga akwanugo gị na bado ịbanugo gbagba isi na ito n'Enugu ịbanugo abakpa ịtanugo akụ ma mmiri ize agba ya ọkụ na-achụta akụ ka ma mara nụja akụ na ahụ aka m na ihe ma na-achụta akụ. Osi. Papa mi. Asị ka m jụọ gị, olee otu esi akwado maka alụ nwa gị, alụ nwaanyị na-achọ ịlụ? Ee, papa, ihe niile nọ otu esi dowe ya, ihe niile nọ ka esi hazie ya. Ee, a na-agwụla ihe a na-eme ya eruzie echi ahụ. Ihe m ghọtara na-awụ ụmụ nwaanyị niile nọ n'obodo a, onye ọbụla nọ na-agba mbọ na-ahazi onwe ya, na-eme onye ga-emeri ihe gbasara egwuregwu ka achịkọrọ anyị. Onye ọbụla n'ime ha nke meriri egwu achịkọrọ ya gwere nwanyị, enwere ihe ọzọ ya egwu, enwere ihe ọzọ, ihe ọbụla o si Opotompo, o si Malawi, enwere ihe ọzọ, nsogbu anụghị na ya. Ihe mere na nkwa m na-ekwe gị wụ na aga m eme ihe niile kwesịrị ka m mee dịka nna gị, ịhụ na ya wụ ebumnobi gara otu esi wee chee ya, ma mmanya o, ma ihe oriri o, ma esekere medima, hapụrụ m ya. Papa mi, papa mi. Ndị ga-abịa mmemme a, onye ha richaa ha na-agba agba. Papa yo, papa dị papa. Papa, ihe nwa gị osi, osi Malawi, osi dị Opotompo, osi dị yaga yaga. Papa nwe ihe mere nụ. Udo dị. Papa mi, papa, nwa gị zuru ka eme. Nwa gị zuru ka eme. Malawi ebe a si bịa. Onye ọbụla gbara mmeri echi ahụ, ya wụ onye, ya, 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 onye ahụ wụ nwunye. Ọ gbachikọrọ. Papa, ọ bụ otu a, enweghị ihe mere nụ. Ime na. Papa mi, papa mi. Diamond. Let me see that number. Before. Hey, hey, tomatoes, ịlabekwa. Oyibo pepe, ị ka nọ n'ala a? Nye m ihe ahụ iji n'aka ọsịsọ. Oto gịnị? Mụ nwe oto nto. Kama nye, kama ntụzụ nye m ya. Ị na-agbụ agbụ? Oto nto. Ị chọrọ ịta, ịtacha mụ aga ata. Mepere m ihe a. Mepere ya ọsịsọ ọsịsọ. Ọ bụrụ etu. Gwa m thank you. Gwa m thank you. Sị m ndewo. Gwa m na emeela m. Rashira ju afọ. Chedo, ọ ka nwere chenji? Ya wụrụ na ego ya fọrọ, ọ ga-enye m mmeri ju afọ. Ototo nwa. Ototo nwa. Hey, na osi ayaga yigi. Na ịdọla mmiri n'obodo ahụ. Ihe mere na ya. Eja aga bụ egwu ahụ. Eja Chikolo ewu ya ga garị ọkụ. Nduru n'isi oche. Geduru. Tobobo eduru. Onye ọzọ chidepatazi ya dume. Emecha ọmụaka bịa bido ọmụ pino pino ọmụ ọmụ nu ọmụ watermelon ndị ha pụtazi ihe na-abịa agba egwu agba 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 ndị m chọrọ ka anyị were ji ahụ wụọ ndị ọbụla uhurukwu ngana eme abrakata m na-ahụ ya m na-asị Malawi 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 echefuru m ịgwa gị shie njere ije zụọ ihe nji anwụ tii ka m hụrụ uju nwa na elewa ahịa na-akpụ ya ototo nwa ka ha na-abakasị onwe ha na-abakasị onwe ha na ha na-achọ ịbịa wetere gị ihe chọọ ihe ka wetere gị ka eji nwee ike idega ha kpọrọ ha jee Malawi. Onye ọbụla chere ga Malawi. Onye ọbụla ti so osi ga Malawi. Ototo nwa ịdọla mgbashi n'obodo a. Ihe mere ni. Egwu Chikolo ga-adịkwa otu. Ihe mere ni. Emecha eji ahụ. Mụnwa Malawi. M bụrụkwa gị. Malawi. Ọ ga-awụzi. Ọbasi mbọ. Ọbasi mbọ. Ọ ga-awụzi osi Malawi. Emeka Malawi. Mma nwanyị bekee. Hello, Tede. Anyị afụtala. Anyị afụtala. Ele bishi ị ga-ahịa ka ọ gịnị? Aga m ahịa nwee sị gị sị ka m gotere gị enwerọ m mgbe ili ji ama m na ote gị ezigbo aka ili ji. Oh, ị gotere m ji? Ama m na afụkwa ji na Malawi. Sị ka m gotere gị ji. N'ịma na Malawi ebe anyị nọ ihe erighị nri ndị ọcha na-eri nri ndị ọcha na-eri kemgbe enwere ke ndị ọcha na-abụ semovita ụmụ ihe ndị a na-eme ọnwụ n'otu ihe mere ahụ m ji na-ashine na-eme. Mpa gị kwanụ? Arụ dị ya. Ngwa n'ime na enweghị n'ụlọ. Gaa ebe azụ ụlọ n'akụkụ kichin. Ngwa dosara m dị ji m gaa. Ịgbalịla. Imeela. Onye ọbụla chi wetara m. Onye ọbụla chi nye m onyinye. O si Malawi were nka. O si Malawi were nka. O si Malawi. Oge na-atụbu oge ofu nne nna ga-akpọrọ nwa ya. O si were nwa m. Ọ bụ onyinye. Mma ga-akpọta nwa ya. O si were nwa m. Ebe kwanụ ka nwa hapụrụ nwa ya hapụrụ m nwa were ihe oshi were n'ọkụ hapụgo ya ihe ite m nọ n'ọkụ na-ere ebe ka m chọje Chinonye. Chinonyere m. Chinonye. Chinonye. Nwa m biko ewela iwe. Ndewo nwa m kedu? Mma gị kwanụ. Biko ebe ahụ isi na-abịa ịhụtụ Chinonye nwa. Ịhụ ya? Chinenye hapụrụ m nwa ntakịrị o ji n'aka were ihe shikwasa n'ọkụ hapụ ya pụọ. Ọ ga-alọta n'ụlọ ya lọta n'ụlọ ọ ga-ahụ ihe m ga-eme. Ị chọrọ ka o si lụọ gị? Ịhụ ya na ịhụ ya so o ruole mgbe m ga-abara gị uru. So o ruole na gị kpọ mmadụ. Akwa mgbe ahụ nna-agwa gị agwa nna-akpọ gị na-emere m ga na-epekele m na-epekele epekele m ike ngwanụ ị chọrọ ka o si lụọ gị. M na-echọ ka o si lụọ gị. Ịma na ihe ị ga-eme maka na ihe ọbụla gwere o si iwu pịam ya were ya. Apụọla m o. Apụọla m o. Inye m ihe a na mmiri ya ịbachia ya ma ya kpọrọ m ụra n'ahụ. M ga-akpọrọ gị otu a onye siri aka. Ma nke a ma nke ọzọ. Sọsọ ma nke a ma nke ọzọ. Achọrọ m oshi ahụ anyị ga-agba egwu ka ọ wụrụ na o si esi n'ọmụnwa gbakachara n'egwu mana ama m agba gwa ya mee ya ka o nwee ikike n'ime obi ya si n'ọmụnwa machawa egwu ihe ọnwa na ị chọrọ n'ụwa ị ga-enye m ya isi ngwa ya na ịga gị nwa kacha agba. Ị ga-enye m ihe a. Mba, ezigbote enyi m nwoke ịmakwa na ihe ọbụla m gwara ya ka ọ ga-ekwe. Gịnwa onye ka gbachara ihe niile kpọrọ gị gaa Malawi. So enweghị nsogbu. Ịnụla ka m gwara gị enweghị nsogbu. Just nye m ya. Ya m na-achọ. Chineke mee. Ọkpọ lee m agba gị agwụla m gị achọghị m ka ihe m gwara gị rie mmiri achọghị mmiri ọwụkwa eme gị eje buru ihe m gwara gị a ga-etukwu ofe otu ọsọ ugboro ole ka m gwara gị n'obi sie gị ike ime onye nna m agbara m obi sie gị ike. Ndewo nọ. Ndewo nọ. Oledo. Kekwanụ? Adị m mma. Nke bịakwara ụlọ ma awụ m na nsogbu adị. Emeka, oge eruola ka mgbe m ji ala. Mba, oge erube. Nne nna zu bụ n'ụlọ m nke bụ ụzọ. Mba, bịa bịa nọrọ, bịa duguru. Anụ m pama. Nna re re re. Bịa nwaanyị ọma bịa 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 du bịa du. Ndewo ndewo nwaanyị ọma ndewo. O nwe ihe nsị m abịa gwa gị. Biko rịọrọ m enyi m nwoke osi ka ọ bịa alụma m. Hapụ maka n'ara. Osi enyi nwoke. Osi nwoke Malawi ka ọ bịa lụwa gị. Ha ha ọ ga-arakwa obere ahụ. Chere m agwa gị awụkwa m nwatakịrị o gị na-ahụ m awụ m nwatakịrị. Akacha m ụmụ kedu ahụ ha Chioma na ọsọ ụtọ nwa ka ọsọ gị akacha m ha he mvu nga aka m ha rịọrọ m ya. Chema achọkwala gị Oledo isigwa m na ị ga-eme kara Chioma ụtụtụ nwa ọshịkwọshị ọshịkwọshị ya. Akpọrọ m ezigbo nkụ. Ngwa na owere otu ahụ na ebialanụ ebialanụ ngwanụ ngwanụ ọ ịma nkịta shi egwuregwu ya wee ịdanyere m ma danyere gị were ire gị eze gị ọnụ akụ ịchọrọ ịlụ nwoke Malawi ngwa ihe niile nọ gị n'aka na ị na-awụta ata ịkpa m sham sham ma akpa gị sham sham n'ihi na ihe ọmagwụ eziokwu ihe ọbụla m gwara osi enyi nwoke so olee ihe kwuga olee ihe ịchadere olee ihe ikwuga ị ga-emekwe ka ị ga-eme eme were osi nwala wee gị n'aka ihe onye ọbụla Ole, ole. Ole, the baby. Hey! Hey! O si ọ na ya? Ọ nọ ya, ọ dịkwa mma. Ọ dị mmadụ n'ife osi mana ebe mama afụgo gị ma onye fụrụ gị afụgo ka osi. Eziokwu eziokwu. Ma na-abịa. Sị ịbịa ka efe osi. Ọ dịkwa mma. Ịma na mma niile n'obodo anyị chọrọ ka osi nụọ. Mana ọ bụrụ na chọrọ ka osi nụọ. Ọ lụọ gị? Biko, ihe ọ bụla ị chọrọ ka m melụ, m ga-eme. Ọ dị ka ịma ya na-ekwu. Ọ kwasọ ọlụlụ ka anyị na-achọ ya. Anyị na-achọ ndị ga-agba egwu. Egwu kwa? Kekwana ihe bụ igwe egwu? Ama m agba egwu ọfụma ọfụma. Ihe bụ mkpa m bụ achọ m ka ihe maka busu egwu. Ọ dị gị adịghị mkpa. Ọ dị mkpa. Ihe ọ bụla ị chọrọ ka m melu gị, m ga-emelu gị. Biko, jesu nyere m aka biko. Mana ihe ọ bụla m chọrọ ka ị mere m, ị ga-emere m. M ga-eme ya, just kpọọ ya afa. Nke m wụ okwu eme. Awụ m ozugbo ozugbo. Mgbe m chọrọ ugbu a na Oge bụ onye ọjọọ, onye ọjọọ, agba m ife ị chọrọ. Okay, ọ na ị ga-enye di m ya. Kịta kịta. Ugbu a, ugbu a. Abịa m ịfụ gị maka osi Malawi zinyere ka bịa mee obi ụtọ. Ịma na ụmụ nwaanyị niile nọ n'obodo anyị a chọrọ ịlụ osi Malawi. So ya mere onye ọbụla na-eme ihe niile iji mee ka obi wee dị ya mma. So osi zinyere m na ka bịa mee gị obi ọma. Ya ka m ji wee bịa. Ọ sị na ọ bụrụ ya gaa ma abịa. Ịma na m alaikiri gị. Ghọtago? Mana ka njụkwara gị ịdị chọọ na ị ga-emeliwu m mee m obiọma, ị ga-emeliwu m otu m si chọọ. Kedụzi nke bụ ife a? Ịdị ike. Ike. Ị chọrọ ka anyị nwaa? Ị chọrọ ka anyị nwaa? Ọkwa gị ga-agwụ ọsọ. Na ihe ahụ gị ahụ na-atọ gị nene. Jekwa gị emechi ụzọ gị na-eme onye na-ene gị bifo ga anara ebe ahụ na-atọ gị mpere. Biko jebe. So Nke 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 na-agwa gị ụmụazị ahụ kpọta ha ha hichaa ha ha shie ha na gị na-ahụ ukwu. Nna abụ anụ dị biko hapụ m nnọọ ka m na ntụ n'ike na obi na obi na ị ma na ihe na-eme gị na osi ụbọchị ihe na-eme unu ebe ụbọchị akụ na ebe mgbe m gwazi na osisi ya kedu otu onwere otu a ga-esi mee ihe a ihe awa ọkụ a emeela nke mbụ mee ka abụọ onwebeghị nwatakịrị nke ahụ tara gị nwee ike inyetụ ishe gị ịgbaga ịgbara ukwu obi meka wetu obi obi gị dajụọ wetu obi eleghị igwe na-aba mba na-amakasị ọnụ wetu obi ịnụ nga o si agwa gị na ma ya bụ ụmụasị amara mma na na egwuregwu ọmụmụ egwuregwu nke mbụ nke abụọ na-abịa oke anyị ahụ ha dịka nke na-abịakwa n'ihu anyị nwere ike hụ ha na nke na-abịa nke ngwụcha ya ha ga-apụtakwa gbara ya egwu. Olee otu ị ga-esi ebe eme nke mbụ arịrị ghọtara eme nke abụọ arịrị ghọtara ọ na ọnụọgụgụ ka ị ga-enwe ike ịghọta mmadụ na ihe agba ahụ gbakasị gị ọkịka anyị lụgara nwaanyị ọwụ ọkịka anyị lụgara ya eche na o si ya o. Ogini, eh? Sister, olee ihe dọkashigo onwe gị sị na ịgba gị egwu? Olee ihe? Nekwa ọnụ gị mechie o. Ị na-eme ka ọ mara na o si Malawi na-akwado egwu. Onye si n'egwu ụmụ agbọghọ ya agba họrọ ọnụ ya anụ. Nne biko hapụkwa maka ka m mụọ egwu. Chere, o si Malawi. Ị kara egwu anụ m na amaghị ọnụ gị ka m ga-esi amakwanụ. Ị kara egwu anụ m n'oge. Na nne ụlọ gafere ị na-apụ apụ ị na-achị ya azụ. Nke ọ bụla ị na-ebere hapụ maka. Ihe na-asọrọ ụmụ egwu kịta ka ime ama gị maka ya ahụ ndị ndị na-enwekwa anya ọkụ gị wee nwekwuo ezi nke na-agba. Ego, ikopula. Ndo. Ah. Oge ka ị na-agba egwu. Ịnụbeghị ihe megịnị. O si Malawi si anyị ga-agbara ya egwu ka ọ lụọ nwaanyị, ka ọ hụrụ ezigbo nwaanyị ọ ga-alụ. Nwaanyị moto si agba egwu. Oge, ị mara mụ na gị atịka. Akụbe m gị ihe mbụ. Ị maala osi iwu di m. Ọ ihe mere m kwere ejikọ otu a dịka ndị Malawi maka na ọ chọrọ ịkpọ m aga Malawi. O si iwu di m gịsị na ị na-agbara ya egwu. Ọ dị ka ịchọ ka akwụkwọ gị. Ị ga-akwụsị ịgba egwu ahụ. Ị ga-akwụsị ịgba egwu ahụ. Ị ga-akwụsị ịgba egwu ahụ. Ị na-agbara osi egwu. Ya bụ mechie ka elu na ala bee akwa maka gị. Kwụsị ịgba egwu ahụ. Ị na-anụ ya? Lee agba egwu. Oge. Oge kekwa. Na ana-emekwa? A na-eme. Ọlaedo. Abịara m ya ha, mummy ga-agwa m si ị gara na nke Nkechi. Esi mbe Nkechi. M bịara dupụta ya, mana ọ bụ na anyị afụgo n'oge. So ka iduruzie ya naba ngwa ka ọ dị. Jisi ike. Jisi ike. Ọlaedo. O nwere ihe nnụ gara n'obodo anyị. Ihe dịka gịnị nne m? A sị na o si mere emume ọ na-eme ịgba nkwa ka ọ họrọ onye ọ ga-alụ. Chere. Na ihe na-egwa hụ. Oh, nwa be enyi gị nwaanyị. Elu ụzọ m echefu m echefu. Hai. Iwe ewe na gị. Iwe ewe na m. Iwe ezigbo mmadụ. Hei, ke esikwugo n'otu ahụ. Iwe ezigbo mmadụ. Ke ka si ewu m ezigbo mmadụ. Iwe ezigbo mmadụ, iwe ezigbo enyi. Ha. Na-agakwa aga kpọkwara m ahụ. Ngwa bịanụ ka nkụzi mara gị nụ. Bịanụ ka nkụzi ara gị nụ. Na onye ọbụla nwere onwe ya. Ebe ka isi? Ịmụ egwu? Ee, eji m ebe ahụ. Ebe a ka m si anata. Cherugodo, egwu nke osi Malawi. Nke osi Malawi. Ọkụ na-afụgo. Oge ka m gwakwa gị, anwasịkwa na nwa jee egwu egwu osi ọzọ. Nke nke ekwe nke nwa, mụ na gị na-azụzi osi. Chere Adanne. Na alụbeghị m oge ịlụ di. Ee? Erigonu m oge, nne ma erigo m oge ịlụ di na bụrụ ọsọ chọrọ ịlụ di. Achọrọ m ịlụ osi Malawi. Ịlụgokwa ịlụ di o, oge ịlụgokwa. Chọkwa nwoke ọzọ họrọ ụkwụ osi nke mụ na gị o. Sista, mụnwa chọrọ ịlụ osi Malawi. Nekwenụ m anya oge, oge ijesikwa n'ebe ọzọ, ijesikwa n'egwu ọzọ. Agwakwa gị, m agwakwa ya nna ya, ijesikwa n'ebe ọzọ. Hapụ dadi, mụ na gị na-azụzi osi Malawi. N'ụdị Mbọsị a ga-agba egwu a a ga-agba onweghị ihe ga-eme ka taa osi ahapụ ịhọrọ m dịka nwunye. Chukwu, ihe m ga-agba nzọpụ ya otu a. Ọkwa mbịakwa nje n'ihu ya. Gịnị ka ị nọ ga-ezuzu? Ana m akwado maka egwu a ga-agbara osi. Ị na-amụ egwu ị ga-agbara osi ka ọ bịa lụọ gị akwa ya? Ugbu a dọde ntị gị aka. Asị m gị dọ ntị gị aka. Ị mara na ịchọ ịnwụ n'obodo a, mụnwa mụnwa wu otonto ga-egbu gị lie gị onwe ihe ga-eme. Hapụrụ m di m aka, wepụ ụkwụ ntakịrị ga, aka ga, ukwu ga, ukwu ntakịrị ga. Kwụsị ịgba egwu. Hapụrụ m di m osi, unu hapụrụ m ya. Nchịkwa gị, nchịkwa gị. Ị chọrọ ịnara m di na ị na-agba egwu, agba egwu, agba egwu, agba egwu. Ukwu gị ọha ka nke m, onye ara. Otu m si akwado m ga-agbara osi. Hey! Uju, ka o dị asị m abịa n'ụlọ unu, mana ebe m hụrụ gị nga ka m gwazie gị m chọrọ ịgwa gị. Uju, ka otu isi wee hapụga nwatakịrị nwoke a si esi bata na-emegharị gị anya. Ị maka ị na-agwagasị m isi wu m na anụrụ m na ụmụ agbọghọ niile nọ n'obodo a na-agazi n'azụ na-eme mpiogharị na-amatụ aka wit nwatakịrị nwoke a na ndị yiri kwuru bata. Ọmụ gị nọ. Ara gbachikwa gị ntị ebe a. Chee. Ozu nwụrụ anwụ. Ọmụ a ka ị na-achọ ịma aka ntị. Uju, ị chọrọ ịmawasị m anya. Ọ wụ isi na-emebi gị. Eleghị iji gbu mgbe ọbụla gị na-etinye ọnụ n'ihe na-agbasa gị. Tinye ọnụ gị n'akpa. Uju. Tinye ọnụ gị n'akpa. Adịna achọghị m advice gị. Achọghị m onye ọma Emeka enyela m advice, achọghị m. Uju nke m, ị chọrọ ịgba m aka ntị, eh? Kwanyere onwe gị ugwu. Erie m nshi. Ọ maka nwata nwoke a were na ihe a na-akpọ ego na-emegharị unu anya, eh? Isi na-emebi gị. Ahụtara m n'iwu onye ihe ọma na-asọ nsọ. Ihe ọma na-asọ gị nsọ. So ị chọghị ka m gaa Malawi abịa. Ị chọọ ka m gaa Malawi akwa ya? Nsogbu adịghị. O, ị chọrọ ịga M ga-aga Malawi. Ihere ga-awụ nke gị. Ewu. Ngwanụ. Ọ bazi m uru ịlawazi n'ụlọ, ka m lawazie. So Uju, ị chọrọ ịga Malawi, eh? Okay. Ya ka anụmanụ. Ele onye si ewetara m ọjị bịamanụ biko. Maazị Ekwueme, ụnyaahụ ihe ọkụkọ ọgwụ mmiri na-achọ dị oke mkpa. Ọ dịkwa mma. Ee, ọ dị mma mana ọ dịcha. Maazị Ekwueme, eji m aka na ịnụcha na ihe niile na-eme n'obodo a. Ọ na ijibe ntị gị ji anya gị hụ arụ nwa a na-akpọ osi Malawi na-akpa n'obodo a. Nwa enyi gị nwoke Ebubedike ụkpụrụcha na ụmụ agbọghọbịa niile nọ n'obodo a na ya si Malawi lọta, na ya si Malawi lọta. Ihe m na-agwa gị wụ na ọ bụrụ na ị hapụ nwa ọ gaa n'ihu na ọ ga-awụnyecha anya aja n'anya. Ị wụ oke enyi Ebubedike, ihe m chọrọ ka ị mee na maka ọ na-ewute m rie nne, ị ga-aga hụ ya ọ na ọ lọta, n'ihi na amara m ihe nwa ji na-akpa arụ niile awụ na nna ya gara njem n'obodo mepere emepe. Nna ya lọta, aga m achọ ka ị gaa hụ ya, kọrọ ya arụ nwa ya na-akpa n'obodo a kemgbe o mere njem gawa obodo ndị mepere emepe. Kọrọ ya n'ihi na okenye anaghị anọ n'uyo ewu amụọ n'ọgbụ. Maazị Ibe, anụla m gị. Okwu gị dị mma. Okwu gị dị mma. Ana m ekelekwanụ gị na ị bịara ịkọsara m ihe nwa enyi m nwoke na-eme. Ị meziri nke ọma. Ọ bụ eziokwu. Ewu na dimkpa anaghị anọ n'ụlọ ewu amara n'ọgbụ. I mere nke ọma. Kama na ihe nọ n'okwu a ị wetara wụ na mbịa lee anya mgbe anyị toro okorobịa, hụ otu a siri gagharịa, gị mara na agwọ aghaghị ịmụ ihe toro ogologo. Kama na ọwụ ebe ahụ ka m na-ele anya. Okwu i kwuru wụ ihe m ga-etinye anya. Aga m akpọ nwatakịrị a, aga m akpọ osi, aga m akpọ osi, aga m akpọ osi dọọ ya ezigbo aka na ntị. Aga m adọ ya aka na ntị. Aga m adọ ya ezigbo aka na ntị. Ndọcha ya aka na ntị, ma esi anya n'ala. Mara ma ntị a m dọrọ ya aka ọ fụkwara ya ụfụ. N'ihi na ọ fụọ ya ụfụ, ọ ga-esere ụkwụ sere aka na ihe niile anyị kwuru. Ya mekwe n'otu ahụ, agaghị m enyebe nsogbu ịga gwawa nna ya, n'ihi na nna ya ga-alata abalị 2 na 3 na-abịa abịa, nna ya abata. Ọnwụ na ọ kpazi agwa ma hapụ. Ma ọnwụ na ọ kpazighị agwa ma akpọ nna ya, anyị akpọ osi. Mụ na nna ya nọrọ n'ihu osi pịa ya ezigbo ụta, maka na ọ kwuru a na-aka onye kụrụ ya. Ya nwa kpara arụ n'obodo a. Imeela, imeela. Ebube, n'eziokwu ọ bahụrụ ikwu okwe na ji. Kama bifo m ekwu ihe m chọrọ ikwu, ama mma nwa gị nwoke ọ na ya. Mba, ụmụ osi, kamgbe ọ lọtụchi mara welọta. O tere na ekwe na-ekwe. Ọ nọ n'ụmụ okorobịa ibe gwa ha ga-ebuga ịnweta nwa ha. Aka mara nwaanyị na-ekwere ma ebu na ego ya na-akpa na-eri ihe ha mụ. Maazị Ekwueme, ekwurekwu gwa ya ihe niile. Ebube, dịka m kwuru na ewu a na-anọ n'ụlọ, okenye a na-anọ n'ụlọ ewu amara n'ọgụ. Nwa gị nwoke ebie na nke n'ọdụ. Ọ kwurichara ihe niile nọ n'obodo a, were ihe niile wugharịa ya, isi anọdụ n'ala, ala anọdụ n'elu. A sị ka m jụọ gị, ị ma ihe ndị ahụ nwa gị nwoke mere? Nke ọ sị na ọ wụ egwu achịkọlụ ka ọ wụ egwu gịnị? Kedu ihe a na-akpọ? Maazị Ekwueme, Nna. Igbo so na awụ ọgba nkịta gara ala. Atụrụkwa n'ọdụ dị chere chere eche. Ahụrụ m ihe jọgbụ dere ma chipịa chigbuo nkapịa nọ n'okwu a. Na nwa m gara ọzụzụ gaa mba mụta, amụta isi mba gaa Malawi mụta egwu a na-akpọ achịkọrọ, ụdị egwu a na-agba ebe ahụ. Wee bụ na onye ọbụla gbara achịkọrọ gbata ya nwa nwata nwaanyị, wee were ya ga-alụ alụ. Onwe ihe mbụ dị njọ na ya. Ee, Ebube, ka m jukene gị. Jụọ, anụ m ya. Ị na-achọ ịkọwa gwa anyị na achịkọrọ nwa ka ọwa achịkọrọ, egwu achịkọrọ na egwu achịkọrọ n'ọwa omenala ndị obodo anyị, nwa gị wee gaa obodo ofesi were achịkọrọ na achị mgbala bata, sị na ọwa egwu, ọ wee bụrụzie ha ga-eji wee lụọ nwaanyị n'obodo anyị? Gị chefuo na otu nwa gị nwoke osia na o mere ọgbụgba ndụ wete nwa ya na nwa nwaanyị ya na ada nwaanyị mma mgbe ha wụ ụmụazị. Oluzi ugbu a sị na ọ chọrọ ịgwa m na ọ chọrọ ịlụ nwaanyị ọzọ, onye na-agba achị nkọrọ ka ọ achị achịgoro egwu achị ngoro. Ekwe eme wee jiri nwayọọ. Ebube. Maazị Ekwueme, dimgba ya gbara bali ada mgbe isi n'elu nkwụ akụ. Ọ bụ ya ka anyị kwesịrị ịma na ihere m na alụmdi na nwaanyị wụ otu o si dapụta. Ihe nọ n'okwu iche. Ọ ka mma na ị lawara. Ọ ka mma na ị lawara. Unu aka agwanụ nwa m nwaanyị kemgbe ụbọchị ya chọrọ onye ọzọ dị ya mma. Ozi ugbu a nwatakịrị ozi agadi nwaanyị ka unu chetara na e nwere ike chọọ onye ọzọ. Ọnwa mere Ọhịa sọrọ. Ọnwa mere agadi. Ebube dike. Nwa Ọhịa sọrọ. ma ọ tara ya mbụ. Taa m ya mbụ, nwa ma ọ tara ya mbụ. Ọ taa ya, ọ ga-agwa gị. Ọ nwe ka ọ tara ya. Ọ taa ya, ọ ga-agwa gị. Ana m ajụ gị. Ngwa Island. Ọkwa ihe ikpu n'ọnụ, ọ taala ya. Ọ taala ya, ọ taala ya. Ọ dị mma, anyị ga-ahụ n'isi ya. Ekpọrọ m ama aza gị. Ekpọrọ m ama aza gị. Maazị Ebubedike, ee, awa na-agba ihe ọsọ ihe n'efu. Ee ee, asị m ajọ sị ije gị atụmara m anya na o nwere isi. O nwere n'isi. Ihe ha sị m akwụkwọ ha sị m ntị aka na etile maka akwụkwọ. Nyekwana ha ihe nụ wee chi ugbo ọsịsọ ya. Ekele dịrị Chineke. O si nwa gị ọnụkwa ya. Ọ dị ka ọ nọ n'ebe o lege ihe onyonyo. O si ihe a na-eche. Ụmụ okorobịa ugbu a. Ee, ọ dị egwu. Ekele dịrị Chineke. Ngwara aga m abịa kulie lama. Biko akọkwara m ọnụ ọjọọ. Mba, nsogbu anọ, ama m na etọpere akpa gị. Kamgbe ekweme ihe egwu egwuola egwu Achịkọrọ. Egwu Achịkọrọ. Ihe ọzọ i chere a ga-eme ka obi nne makwa ọkarakwa ebe egwu Achịkọrọ a. N'iru Chukwu na n'iru mmadụ ka mgbe gị kere n'ezi. Kemgbe nhaziga ihe gbasara egwu Achịkọrọ, enwee bụ onye ọbụla m hụrụ ma onye m bụ n'obi. Obi m wee ji ahụ. Eji ahụ rụghala. Onye ọbụla gbatara ego. Mba, ịmasị ebe nọ Malawi. Mana aka sọ dị naanị m. Ndị enyi m niile, ndị Igbo niile nọcha na Malawi. Eji ala ka ndị na-agba egwu. So eji ahụ rụghala. Onye ọbụla gbatara egwu eji ahụ. Ya gawa Malawi. Malawi dịdịrị ndị mma egwu agba. So enwe nnọọ onye ọzọ mbụ n'obi. Onwe bụ onye mbụ n'obi, onwe onye m hụrụ m wụ ebe ahụ ọ mgbe ahụ ruru. Maazị, ndewo. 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 Ndewo Chidi. Adị mma. Ndewo. Maazị, olee otu ị mere? Nọkwa m ya. Okay. Oh. Maazị, asị ka m bịa cheke ma enwere ihe ndị m ga-emere gị taa. Oge ahụ, ndị ahụ. Ọnwa ọsọ ndị ga-asa mmiri. Alright. Ana m ahụ ihe awụ nwa na-abịa agara m ozi n'anya. Ka mgba nne na anọghị ọhịa ọgwụ. Mba, papa hapụga hapụga ọ dị ma onye na-agara gozi ọrịa mma ọtụja gabe ọ dị bank obi nọ ọ wụ ya chịkọrọ egwu achịkọrọ ihe nne ga-emezu otu nọ nke ugbo obi m nọ ji ahụ mana asị mmecha mkpụrụ onye ahụ Malawi ịbata otu ma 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 Malawi nọ ya ma eme egwu agba chefukwa ya ọ wụ ya ahụ nwanne m ka m gaa enwere m hazikere Nsogbu anọ chibara afọ agbọrọ m. Ka m gaa hazikwa onye m hazikere. Maazị Ekwueme. Maazị Ekwueme. Onye nwoke. Ọngụ ahụ nwa Maazị Ekwueme obere nwaanyị. Ịtụchara agbọbịa. Ka ebe ị nọ? Iche obodo ndị a mepere mgbe ọkụ na-enwu n'elu. Ịkwa ka ụmụ na na-akpọkwara m pụọ m na-ahapụ m na m na-akpọ akpọnwụ. Ke maka nna gị? Arụ dị ọfụma. Ee, adịkwa na mma. Nna ya ọ dị mma. Ịma na asị ọ a na-agba ọsọ n'eyi. O nwere ife ọ na-achụ, o nwere ife na-achụ ya. Otu o mere. Na eji maka ose nwa gị wee bịa. Nwa m ose nwa gị onwe nke o mere? Mba, o nwere ife o mere nna ya, o nwere ife o mere. Sị ma onye achị n'ụlọ chọọchị. Ncheta ka mụ na ya dị bụ ụmụazị ruo mgbe anyị tolitere. Ncheta ka m na ya si wee dị ife ka na-amasị m nke ukwuu. Ihe osi ka na-amasị gị? Nna anyị. Ya ka sị ka m bịa yọọ gị ka ihe ọrụ m osi ka ọ bịa n'ọnụ m ka di na nwunye kpọrọkwanụ m na Malawi mgbe ọ ya anachi azụ. Ọ bụrụ ka m sị ka m bịa yọọ gị nna anyị. O ka o sie nwa m bịa lụwa gị wee kpọrọ gị lawa ebe Malawi ebe obi. Ana m ihe kwuru ihe mere ị ga-alawa si batara ka mụ na ya taa ntị ka m mara nkwana ihe nwere echiche obi ya. Ọ dị mma ọ dị njọ ị ga-ndụ anata ozi anyị. Ndewo. Ama na ahụsi nna gị ike. Arụ ndewo. Kelee ha. Bịa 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 ọchakwa maka o ebe a ka isi na-apụta. Ebe ka si apụta. Ebe ọ bụ ego nke osi. Ọ na nke osi na onwe. Hai! Ị na-apụta mụnwa na-abanye. Ị burula m ụzọ gee ụlọ enyi m nwoke. Enyi gị nwoke? Biko enwere m efefe onye nkwuso obodo dị ka gị. Biko. Hai! O nwere nchere gwa gị maka ihe mere n'ụlọ nọ taa. Eziokwu ma ọ masị dị m ọ masị m ma chaa ọ masị dị m ma chaa. Eziokwu. Ego. Ego. Chefuo ihe mere n'ụlọ m. Ọ wụ si Malawi o. Ọ wụ si Opotompo. O si ayaga yaga. Chefuo ihe mere n'ụlọ m. Chefuo ya. Were obi aṅụrị tinye onwe gị. Were obi aṅụrị tinyere onwe gị. Ma ị ga-eme ugbu a, ị hụrụ ukwu gị a? Were ihe Chineke jiri wee gọzie gị. Lekwa ukwu gị a, ji ya gbara m egwu. Isi m gwara gị egwu. Gbaa egwu ka i wee ji ya chefuo ihe mere n'ụlọ m. Gbawara m egwu. Aha. Ọ wụ ya. Ị hụkwa ukwu m ahụ? Ehe, mewe ya. Mewe ya. Ọ wụ si Malawi. Ọ wụ si Opotompo. Ọ wụ si Ayagayiki. Gbawa egwu. Gbawara otu egwu. Otu okwu. Otu Opotompo. Otu okwu. Otu Opotompo. Gbawa egwu. Malawi. Mekus of Malawi. Mekus onye Malawi. Mekus onye Malawi. Lemu lema Malawi. Enyi ya. Bịa, bịa, bịa. Ọ na home? Eh? Mmadụ gafere na. Oh. Mmadụ gafere na. Mmadụ gafere. Eh? Mmadụ gafere. Che. Chere, iche mama n'oge wepụ dele. Eh? Ị ma na otu onye nchọ nchọrọ ga-achọ. Ị ma na otu onye degara dega. Eh? Ị chere ma anụ bụ ihe niile ị na-ekwu gbasara enyi nwoke si. Ọmụ a ka ị na-agwa. Mba, Azụrụ ụjọ na-atụ gị. Ọmụ ka ị na-agwa. Ihe ụrọ na-emekwa gị. Ị ga na-eso nwatakịrị ka ị tụrụ atụ. N'ihi na o si overseas bata. Ọ site mgbe o ji pụọ na mgbe ọ batara, enweghị mgbe o nyere gị aka. Bịa okwu dere. Sị a na-ekwu ka i kwuru gị na-ekwu ọzọ akwa ya. Eh? A na-ekwu ka i kwuru gị na-ekwu ọzọ. Ị ga-eme gịnị? Ejikwa m ga-eme gịnị? Ihe ị ga-eme. Chere okwu dịrị. Ị ga-akụ m ihe. Isi ga-eme gịnị? Eh? Isi ga-eme gịnị? Ị ga-akụ m ihe. Ngwa aha gị wụ ọnwụ. Aha gị wụ ọnwụ ugbu a. Chi gị aha gị wụ ọnwụ. Aha gị wụ ọnwụ ugbu a. Bịa gba m ọgụ. Jee tọrọ Chukwu mma mma. Jee tọrọ chi gị mma mma. You no dey fear. Jee jide eto mma mma ama ihe njikwa gị nkịtị. Ama m ihe njikwa gị nkịtị. Nsogbu adịrị. Nsogbu adịrọ. Mgbe shita ịsọ nwere ntị. Nonsense. Mgbawa ọsọ. A na-enweta gị. Malawi. Ah! Osi Malawi. Ototo nwa. Ogo ga ya ka nwa. Ototo nwa. Nwoke Malawi. Ọta. Hey! Ọ dị nnọọ ka ịma nnọọ. Ọta. Ọ dị nnọọ ka n'ụlọ ka m na-abịa. N'ụlọ ka m bịacha. Na iwela gị. Kelee nwoke Malawi. Nwoke Malawi ndewo. Aha, ndewo. Onye kwanụ nwatakịrị ọma gị? Ee, nwanne m nwaanyị na. Ke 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 ikpeazụ anyị na. Mma gị gara mụga nwa. Mma gị gara mụga nwa. A ga-eje Malawi. A na-eje Malawi. Mama gịnị? Mala gịnị? Biko biko Malawi Malawi m awụdịkwa maka ụmụaka. Malawi nwụ ndị gbazuru agbazu. Oke nsogbu adị. Ọwụ dị m kọ bịa. Ihe nji bịa wụ maka mara ka mma ihe anyị si anyị ga-asụ ma oge oge eruwele nso. Ele ha ga-asụ. Efe ọbụla ịma riri mma na iri ya. Nke m efe m ji esi ma na Malawi ụlọ ga-agbaga kootu. Asa na achịcha na amị ya gbatịa ya. Nga na nga ya. Taa! Osi Malawi gị ya. Ototo nwa! Ọ taa ka osi Malawi na. Aya gara aga nwa! Ọ taa ka osi Nna! Ọ taa! Ke m o nwere ọkwa ndị a ntụrụ. Enwere onye sị ka m hụ nga. Nwụcha onye nga jikere. Okay, ngwa Osi Malawi. Aga hụ ime oge eruwele nso. Ele agụzi n'ụlọ m. Okay, eziokwu na. Osi Malawi. Ihe ụlọ m na ụzọ m. Ka m gawa ebe. Okay, so nọ. Anyị ga-ahụ ebe ahụ. Osi Malawi. Osi Malawi. Osi Malawi. Ka ndị mmadụ na-ele anya n'ihu na ọchị na-atọ ụmụ agbọghọ n'ebe a. Ọ Ọ dịla ezu na oge akara aka eruola. Ee, ee, onye na-agba egwu, gbalata egwu gị, gbalata egwu gị, gbalata egwu gị. Ee, ụbọchị a ụbọchị pụrụ iche, ọ ụbọchị kachasị na ee ebe a wụ obodo Ụmụma, obodo Ụmụma. Ụbọchị a ụbọchị akara aka dịka unu niile na ebe a ma na ntụpụ oge. Ee, ka m kuru kelee nna osi na Malawi, Maazị Ebubedike. Ah, ndewonu. Na-abịara. Taa onye si n'aka onye erighị ego. Ee, na-asepụkwa ebe ọzọ a ga-akpọ okenye ya, ee, Maazị Okwueme aka gị ka ọ kelekwa unu. Ndewonu. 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 Ee, aka gị, aka gị, aka gị. Ee, na-esepụkwa oge m ga-akpọlite okenye Emeka ka o fufere n'aka. Ọ bụ dike ọ na-ele mmadụ anya n'iru. Ee, na-esepụkwa oge ahụ m ga-akpọlite Maazị Okpe ka ọ kelekwa unu. Ya na-esepụkwa oge m ga-akpọlite okenye ya Oto baba. E nwere onye karịsịrị akarịsị nọ n'etiti anyị. Ee, ọ nwere mmasị n'ihe ọ chọrọ ime. Ee, afa ya bụ Mustafi Odokwukwu. Ee, eweliwe ya bụ afa ndị Malawi. Ọ afa ndị Malawi. Ka o kele unu, ka o kele unu. Hello, everybody. Hi. You all are welcome. And I am promising you people one thing today. If you just do well here, at the end of the whole show, we are taking 5 guests from here to Malawi. And I'm telling you again that this show is showing life in Malawi. So just give your best. Thank you very much. Oge chetakwa na m ga-esokwa gị aga Malawi. Na tupu oge anyị dịka ụmụ agbọghọ obodo a, ihe a bụ ndị isi na nna na ụmụnne ndị ọnụ ada onye ọnụ chọrọ ịfụ ọnụ kụpụrụ ha aka. Na tupu oge aga m akpọbata ụmụ agbọghọ ka ha bịa gbaa egwu ka o si Malawi chọrọ onye ọ ga-alụ. Ee, m ga-enwe ya abụọ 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 abụọ. Anyị ndị mbụ ka m na-akpọ bụ Ije Ego na Nkechi. Ọnụkwụ aka Ije Ego na Nkechi. Pụtanị, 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 pụtanị. Ije. Zora, that's the way. You know, fine, you know? They build a bunch. Representing for the east till I sleep. Red cap hip hop sound for the chiefs. Baby go down on, baby go down on. Ukulu ogana, ukulu ogana. Maga me kofi mana malete. Adiga me kwe kwe mana malekwe. Ifene meno, ifene meno. Ayi maputano, ifene meno. One chi meleze bia malu mewo. Oma koto wa baby kaide wewo. Imena, imena, imena. Okay, imena, imena. Unu kwọla aka. A na-atụpụkwa oge ka akpọ ndị ka abụọ. Uju na Ego ọlọpụta ọlọpụta ejije. Zora, that's the way. You know, fine, you know? They build a bunch. Represent for the east till I sleep. Red cup hip hop sound for the chiefs. Baby go down, baby go down. Ukulu ogana. Maga me kofi mana malete. Adiga me kwe mana malekwe. Ifene meno, ifene meno. I'm a putano, ifene meno. Only team and less be a ball me wo. O ma ko to wa baby kai de wo. Down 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 down. I dance here, I dance here, I dance here, I dance here. Go down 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 down. I dance here, I dance here, I dance here, I dance here. Fellow kite mgbe ipelu mpe Ugolocha gị white mgbe ipelu mpe Baby tulu swell mgbe ipelu mpe Mgbe isetekwa well mgbe ipelu mpe Igbe igbalokolosi igbalokogbo mmili Alililila gị diji love nweta kwulikwuli Tom na-ekute ntụma na ekili m ekili Gbalụfọma mposi nyalụ bọres Nwe ikulu tentosi ikulu tọbụlesi Ije blok resiri unu agalị kọngres Soye panchi 7 kọlọ kashugolu 100 Igwulu egwu anwa nwe isolu megbu mgbo Ịgbali isi owu nwe salarụ n'ilo Kirisimasi bụ onye ego Sekita nwoke bụ go getting pounds ka akodo. Baby go down, baby go down. Ukulu ogana, ukulu ogana. Maga me kofi mana malete. Adiga me kwe mana malekwe. Ifene meno, ifene meno. I'm a putano, ifene meno. Only team and less be a ball me wo. O ma ko to wa baby kai de wo. Down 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 down. I dance here, I dance here, I dance here, I dance here. Go down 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 down. I dance here, I dance here, I dance here, I dance here. Babe, call him G, can't call get it. Baby, shell him G, me share get it. Women and Kujama Mobanese. Headmaster Sando, Bunganoga Quadresse. Hey, Imakwana is a lava, Jago Test, Witty, Witty, Kanta, Jackie Joseph, Kamba, Who, Kaija, Gazo, Dembo, Hanga, Apano Gina Bado, Ivano Gobaba, Isi Nito Nenugu, Ivano Gababa, yes, Itano Gaku, Mamiriza, Mayakona, Chitako, Kamama Ronodako, now I come na Yema, Natako, Blessing Arona Katapo, Mane, Elu Chukumeka in Olaku, and Nico Talamon and Nagashot Hande Kamba Clark, and we feel a Memona, and if you do for my dear, it's in what I balumo, and they malabano balumo. Baby, call him G, can't get it. Baby, shell him G, let's get it. Women and Kujama Mobanese, Headmaster Sando, Bunganoga Quadresse. Imakwana is a lava, Jago Test, Witty, Witty, Kanta, Jackie Joseph, Kamba, Who, Kaija, Gazo, Dembo, Hanga, Apano Gina Bado, Ivano Gobaba, Isi Nito Nenugu, Ivano Gababa, Itano Gaku, Mamiriza, Mayakana, Chitako, Kamama Ronodako, now I come na Yema, Natako, Blessing Arona Katapo, Mane, Elu Chukumeka in Olaku, and Nico Talamon and Nagashot Hande Kamba Clark, we feel a Memona, and if you do for my dear, it's the one that Balumo, and they Malabano Balumo. Baby, go down, baby, go down. Ukulu ogana, ukulu ogana. Maga me kofi mana malete. Adiga me kwe mana malekwe. Ifene meno, ifene meno. I'm a putano, ifene meno. Ochi beleze be balu me wo. O ma ko to wa baby kai de wo. Down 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 down. I dance here, I dance here, I dance here, I dance here. Go down down down. I dance here, I dance here, I dance here, I dance here. If you look at him, we